Ụmụnne m, owo mụrụ m, ọmụ abụ nwa unu Sunday Nwaogbonta na-ekwu na anyị nọ na-alahụ ụla that 12:30 a.m. akpọ anyị na ebe anyị nọ na Computer Village na under demolition. Ihe a pụ phase 1 and 2, the largest plaza enwere na Computer Village, Ikeja, Lagos. And ebe a na ụmụ of the CSO ebe a contain over 5,000 business owners and over 1,500 shops. Maka na ebe a contain 99% of ndị Igbo. O nweghị anyị emeghọ. Anyị ji eme meeting with the governor. Ga heaven and earth agwa na no problem. 12:30 a.m. this morning ka ndị a bịara wee napụ anyị ụla. Ihe a ga-esi ga-eji mee anyị bye bye to 2023 and a welcome to 2024. Fụ na afụ ya Computer Village na and the plaza na ọmụ of the CSO, ọmụ of the chief security officer. It is 100% political. 100% political. Ata m kwunu ofu onye na-ekwu.